2016 with Morocco Maduka Ezebile, the first of its kind in London. Please don't miss it. Yagazie. Morocco Maduka. Eze egwe kpili Igbo niile. Anyị nọ na ị na-eje London. Kedu mbọsị ga-ejebe ya bụ ife? Aga m eti egwu na London 5th November. Tikwe na Manchester 6th November. Ana m akwadosikwa ike maka na achọ nka mmelive crusade. Ịma na egwu Morocco bụzi crusade ka nne m. Otu aka ọ dị. Ndị asasịa London, ndị Manchester, Calico. Can't afford to miss it. I'll see you there.